Welcome back to this great channel. Today we'll continue with Igbo language. For those of you who want to learn how to read, write, and speak Igbo, we are going to continue till this moment. So today we'll be looking at Nrubeisi, as obedience, how Igbo people see obedience. And in English, I believe you have known what obedience is. And in Igbo, obedience is Nrubeisi. Say after me, Nrubeisi. That's how it's being pronounced. Nrubeisi. We'll go further to look at Nrubeisi na ebe ndị ekwesịrị igosi omume. That is, obedience and where to show it. Nrubeisi na ebe ndị ekwesịrị igosi omume. Alright, so obedience, which is in Nrubeisi, is the act of doing what one was asked to do, and also at the appropriate time. That's what we called Nrubeisi. Let's look at omume Nrubeisi na ezinụlọ. That is, life of obedience in the family. How obedience can be practiced or is being practiced in the family. Number one you are seeing there is ụmụaka ga-azacha ụlọ. You can see them in English there. Ha ga-asacha efere mgbe nne na nna ha chọrọ ya. So if I'm reading in English and if I'm reading in Igbo, be translating in English. You can see the write-up there in English, so you participate. Number three, which is I. Ha ga-echu mmiri. Number four, ha ga-agba mbọ kelee nne na nna ha mgbe kwesịrị ekwesị. Alright. Number five, V. Ha karịsịa ndị nke nwanyị ga-enye aka n'isi nri. Ha karịsịa ndị nke nwanyị ga-enye aka isi nri. As you look at this, especially the female ones will assist in cooking. So that is the thing. Okay, let's look at the omume Nrubeisi n'ụlọ akwụkwọ. That is, life of obedience and school. Ụmụaka agaghị eme mkpọtụ mgbe onye nkuzi achọghị ya. You can see the translation in English here. Number two, ha ga-eme ihe omume enyere ha. See the translation there. Okay, so we'll forge ahead.
Ha ga-azacha klaasị mgbe a gwara ha. Ha ga-azacha klaasị mgbe a gwara ha. Alright, so that is another thing. It's majority of students in the school. The next one is oge ọbụla eziri ya kpọọ nwa akwụkwọ ibe ya, ọ ga-aga n'obi ọma. See the English translation there. See the English translation there. Number 5, which is V. Asị ya dewe ihe ma ọ bụ kwụsị gee ntị, ọ ga-eme etu ahụ. See there? Okay, going further, look at omume nrube isi n'obodo. That's the life of obedience in the community or society. Number 1, ụmụaka ga na-ekele ekele. Ụmụaka ga na-ekele ekele nke ọma. Can see the translation in English there. Number 2, ha ga na-agara ndị tọrọ ha ozi. See the translation. Ha ga-emechi ọnụ mgbe ndị tọrọ ha na-ekwu okwu. The next one, ha agaghị ajụ ịnabata ezi ndụmọdụ ndị tọrọ ha. The next one, I see translation there. The next one is ha ga-emechi ọnụ mgbe a na-abara ha mba. That is the character of students. Now, the next one we'll be talking about is uru na ọghọm dị na nrube isi na erubeghị isi. Uru na ọghọm dị na nrube isi na erubeghị isi. You can see the translation there in English. So look at uru a na-erite na nrube isi. That is the advantages of obedience. Uru a na-erite na nrube isi, advantages of obedience. I will be speaking in Igbo and you will be reading in English. Okay, number 1, in English, you did that one. This one which they wrote it in English. You'll be reading there in bracket. It's English. Let me zoom it more. Nrube isi na-enye mmadụ aha ọma. It is in English. Then number 2, ọ na-enye mmadụ ihu ọma. That is, it attracts favor to somebody. That is obedience. The next one, nrube is number 3. Nrube isi na-eme ka ndị nkuzi, nne na nna na ndị ọzọ hụ mmadụ n'anya. Obedience makes one to be loved by his teachers, parents, and other people. Number 4, ọ na-eweta otito nye nne na nna, ụlọ akwụkwọ na
kwa obodo. It brings praises to parents, school, and the society at large. Ọ na-eme ka amata na nwata nwere ezi ọzụzụ. It helps us to know that a child had a very good upbringing. You can see this will read. Okay. The last one there is ọ na-eme ka ihe ọjọọ ghara ịdị n'obodo. You can see the English translation there. Okay, let's look at the ọghọm dị na erubeghị isi. Disadvantages of disobedience. A lot of them. Number one, nnupụ isi ma ọ bụ erubeghị isi na-ebute nkọcha. Nnupụ isi and erubeghị isi is the same thing. Na-ebute nkọcha. That is, disobedient brings shame. Number two, nnupụ isi na-ebute nleda anya. As disobedience brings negligence. Ọ na-egbochi ihe ọma na-abịara mmadụ. Disobedience hinders one's good opportunity. Ọ na-ebute ịkpọ asị. It brings hatred. Ọ nwere ike duba mmadụ n'ụlọ mkpọrọ. It may take somebody to prison. Erubeghị isi nwekwara ike butere mmadụ ọnwụ ike. Disobedience can result in one's untimely death. That is the thing. That is the truth. So we should Okay, so that is where we'll stop for today. In our next class, we are going to look at lesson 17. All right, so thank you.